ngoka nwoke na-ejere ụmụ ije n'ugwu udude bọọlụ dudu bụla akpata mma na mma na-echi oyi mma na mma na-echi oyi asị mụ na chi ụtụtụ fọrọ mgbalị moto na avaziani ewu mmatọ n'enu oyi Oh no. Ewu mmatọ n'enu oyi ọmọnwụ mokwa ihere ga-emegbuole m kịtara chachịchara gị anya ọmkwurie elele m anya taa ọmkwurie o chirekwu ụmụ nwanyị niile gbara uduburu n'ala ụmụ agbọghọbịa niile ndị nne agwụla ha ka ị ga n'ọgaga nwụrụ nwa isi ọkụkọ gịnị ihere ga-emegbuole m ebe mmenwa Beyonce BTDETC ọrịa bụ spelling Beyonce mụrụ onwe m nye gị gbọtọwara gị ya sị gị were mee ihe masịrị gị gị sị gị bee sọwi merụ ala ka gị mma mmege nụ ma ọhụ ma nụta isi sị gị na nwatakịrị rahara ọzọ ama akpọku iwe ọdụmọdụ ya si otu akụlie mechie ọnụ na-ayị ala onye gwa gị ndị mbụ na ndị egede abụrụ ife eji egwu ya bụrụ ya mbụ bụrụ ya ikpeazụ ihe eji iwe ndị ichie ihe eji iwe odumodu ihe eji nkọnkọrọsis ngwongwo na ngwongwo odumodu wee egwu ife m na-abụghị mmadụ ụjọ gbasatụga m ga-egwu iwe onye ịmakwa anya nwụ chama echetara gị ọma ichefuole ihe ime gị ugbu a ebe ị nọ ugbu ahụ jege bilebile ọmịmị kwesịrị ị na-eme ya yes ọmịmị kwesịrị ị na-eme ya maka agbara gị nkịtị nte n'ụra eji m ga-eme gị tee n'ụra sị agala m irigoro n'oche eze m maka Chineke gị nye m efe ma m ihe m ji agba gị nkịtị ọ wee ịhụnanya ihe akwaga m otu a wee ịhụnanya m mụrụ ebe ị nọ ịma na nlaikịrị gị mana nwata ị ga-esi eme m nwere ịhụnanya ahụ ruo n'ezigbote ofe ọkwụrụ ka e tere ete mana ofe eshiri eshi na ofe etere ete tee ofe ọkwụrụ taa were ya luo ịhụnanya ahụ dewe ya otu nkọnkọ were gị ma Chineke kere mụ na gị weta gị nkụ ọṅụ kọkọkọ mụbala m olugo mgbe ike nga dike ji eli ebule olugo mgbe ike nga dike ji eli ebule gekwa ntị okechakwara agwọ maka ilo dị n'ụlọ dịka agwọ abalị ụkwụ ya ma ebe o debere isi a na-agwa ntị ma ntị anụrụ ebere isi ntị esolu ọmụta nwa nwere ọnụ nkapị bido na gboo ka o benete nwere ọnụ maka ife mere nkapị ga-eme ya olukwanụ mgbe ya ekwudebe ma nụdebe mmakwuru ya OGWUMAGANA dikete agobolo mono doweje wege mo wadinyelu mo tiji bolo nko n'ekwu efe mo wele Louisiana. It's got in Louisiana. I don't give a damn. Yes. I don't give a damn. Oh, like this. Give me the pencil. When I pencil again, I got it. I just sharpen I get job here. I will want myself. 3 years ago, I remember myself.
like this? Nonsense! Small thing! They'll be pushing me. I will not know my way about. Chiguru. How would you make it? Okay. Kedu ka OGWUMAGANA ga-esi mee obere nwa dị otu anyị dị otu? Igbo aka mmatara na ihe ndị mmadụ na-ekwu eziokwu. O nwere obi mmadụ. Cha! Nwoke a dị njọ. Imagine, ndị ji ọsọ kwapụ mpa ha. Ofu mkpọ nwa ha hụrụ n'anya. Cha! Alụ. Mana gị kwa ntị o, esikwa nkwuo. M ga-asịkwa gị n'ọmụma ha, mma ha ka o si n'aka. Kedu ka ọ ga-esi rapụ nwa usoro OGWUMAGANA na-abịa? Mba. Ekwekwala ihe ọzọ. Ị na-emezi ka ị mara onye OGWUMAGANA ahụ. Onye ọpụta ụta ndị mmadụ na-agbalaga. Ozugbo. O si bụbu ya ụta. I'm very wicked. Biko, anyị ga-amakwa ụta isi ekwu okwu. A sịkwara ọhịa na-anụzi ihe. O eziokwu. Ikwuru eziokwu. Ka anyị gba na nkịtị na-ele ihe echi ga-eweta. Ka anyị lanụ. Umunne ga ngusana odumodu na ndoti yebona ye odumodu na ndoti yebona yo uzando beza buta ya wana uzando zamta Jesus. Quando che io budai, anato moso, na pomsu bianiraka, bianaputa. Hey. Obu apusi am kita. Broda. Obu nro nkiti, oye di ni ya. Amla ti ya pola n'egwu. Ya pola n'egwu ihe awuzi nro nkiti. O nwere ihe mere dejiri be nwe maka si ihe ọkụkọ bụ mmiri na-achụ n'ọdị oke mkpa ndị obodo anyị n'iduru nnapụta odumodu na ndị ọrụ ya ekene ha bụ nke ọ dị ukwuu ike agwụla ha ha n'iduru onye ga-anapụta ha hey Chineke nna m echetere m n'ihe gwara m n'akwụkwọ nsọ n'akwụkwọ 2 Chronicles chapter 20 verse 15 ya wee sị that ọgụ nke anyị na-alụ abụghị ọgụ anyị kama na ọ bụ ya nwa bụ Jehova ga-alụrụ anyị ọgụ. Broda ozugbo ị na-ekwu bụ eziokwu mana okwu nụrụ nkịtị bịa lahụ bụ ụlọ dị nakwa ana Broda di nakwa ana biko n'o Amarachi ga-ada ghọta ya bụ ụdị nrọ nke. Okay, ekpe na-ekpere ka ekpe na-ekpere n'obodo ekpere ka ebe m ga-asa ike. Hai Broda chere ka m mepee gị. Gaa n'akwụkwọ nsọ.
Mina mama sago. Beyonce sago le kwando. Rara wa. Wara na agbanye ngoro kai. Beyonce. Ki guzo kwa n'ihu ka gada gbachiri ụzọ gịnị? Ihe m guzo ka gbada na shuru ụzọ na shuru guzo. Eguzo m na-ekele ṅụ. Eguzo m na-aja gị mma n'arụrụ ala niile na-arụkalalu. Eguzo m na-ayọrịba n'ime gị. Anụ ọjị erie. Gị na-epioje. Epioje. Gị pere pụọ. Gị pere bata. Mgbe ihe abụọ. Ịmasị ụkwụ na-aga wamwam anya na-aga zanzam ote na-ahụ ya. Beyonce, ogini, isoma ogini, ijum question. Isoma ogini, maka mkpụrụ ji abụọ. Mkpụrụ ji abụọ hijiri ga na shrine n'Ogwumagana. Aga agbajagari ya. Ya na agụrụ to the left. Gị na asịkwara ya to the right. Lewere ya enwego oge ya na adajiri aga n'ime ga adajaga takom. Ọkwa nne. Beyonce. Makwa hi kwuga. Ikpaga m Beyonce. Gị chikpa ha m gị kpọkwuo ihe ọma. Ihe mgbe B to the T to the ETC. Ọwụ ya bụ spelling Beyonce. Gị na-akpa m Beyonce. Shige m nshi. Beyonce. Hotoru. Chekwa m egbuchi gere ogu. Asị m ichefuole. Ogwumagana wụkwa di gaje ịlụ m alụ. Ihe m sị m agwakwago. Wepụkwa anya. Ihe m sị m agwakwago. Obi Ogwumagana wokwe m. Ka nwe. Lekwana otu o si gbasa m. Otu o si gbasa gị, ọ gbasara gị ka pọtọpọtọ. O weta ahụ ka o jiri gbasa gị ijiga m ajụjụ. Hụ na ọnọdụ unu n'anya. Otu o jiri gbasa gị wụ maka Chineke kere m na-aga abụọ. Mmege. Hụ ụkwụ na shrine n'Ogwumagana. Maka Chineke na mbiri gị ka amụsụ. Nke ọgụ ihe m ga-aka maka ka abịa nga ịlụrụ ọgụ taa ya ihe nga mbuze kpara ike. Mara ọgụ m si mma egbujigere gị. Keep away, keep off. Ọwụ military zone. Anọzie eri. Kwepụ ụkwụ na shrine ahụ. Amadị m ihe m nọ nga emega. Biko pụọra m n'ụzọ ka m. Gị na ọgwa gị pụkwa. Ndị na device unu kwa maka ọkwa nne. Onye ọbụla m gwara ụka ya kwa maka gawa ihe ọ gaje. Nsogbu anọdụ. Eluigwe n'ụwa ga-agbara m aka ebe. Atakwara n'ogige leche B to the ETC. Ya wụ Beyonce. Gị mejise m oyi. Ala ekwe ga-emejise gị oyi. Erie nọ na mmadụ ihe ọjọọ ji ajajaga ka ọkọkọ ụba. Ekwukwe. Ndị oyi m. Eji m aka nne m anya ịkpụkpọ ụlọ ebe. Mụ awụ Tochukwu. Amara m ihe okwu ya ba maka ndị nke ọzọ. Ụmụnne m. Biko, ọ maka ihe niile na-eme n'obodo a. Ọ dị nnọọ ka ndị na-eme na mbụ ezube nwanne anyị nwaanyị anwụọ. Ndị iche niile nọ n'obodo enweghị na-ekwu ihe ọbụla. Obodo nọ n'ụjọ. Obi agbawogo anyị. A sị na eburu ozu onye ọzọ ọ dị nnọọ ka ebe ikpo nkụ. O mega anyị nwa taa echiri nwere ike ịbụ ofu n'ime ụlọ. Ya ka jikpo ụlọ si tinyere anyị aka ka mere ha anyị ga-eme. Biko. Dozie. Anụ m ikwu omego unu ndonu mana ọma mmekwa m. Mana aghọtasịrị m ebe isi apụta. N'anya Ugo, Tochi, Emeka. Nwanne unu ghọtakwa ebe anyị si abịa. Nwanne obi agbawago anyị. Obi agbawago m. Biko ka anyị gaa na nke Ogwumagana. Ka anyị gedese na nwoke Igbo kwesịrị nnọọ. Ka anyị tie na nwoke a mmanwụ nụnụ. Okwu na ihe aka na-elekwasị anyị n'obodo a. Isi gịnị? Isi na ọ ka na-elekwasị anya n'ebe na-arụsị odumodu. Ka ọ ka na-elekwasị anya na nke Ogwumagana. Ngwa gezie ntị ka ngwa unu na-abụ. Ọkwa obi unu agbawago. Ifuru nke m kachikọrọ ọnụ. Ifuru obi nke m a ọ kachikọrọ ọnụ. O nwezukwara ike unu gwa Tochi na Emeka. Ọ bụ mma mụwa nke m kachikọrọ ọnụ odo otu a. Mba, don't call my name. Amara m ifu unu na-akụ ebe a biko. Don't call my name. Chere. Ifeanyị Dozie.
ndụmọdụ nwere ike inye unu laga ihe ụra chịkwasa na obi unu gbawara agbawa uche ndị Awụsa uche ndị ugwu ọma wọk ebe a ọ bụ na ọ ga-awa ọkụ unu ka egburu ndị chọta ndị agburu mpụ unu na-agbuo ha nụ gbam anyị na-eje anụ ọgụ obi anyị dị mma odumodu obi ha gbawa anyị jebe n'ọgụ ọgụ anyị na odumodu ọkwa ọgụ mmadụ na mmụọ ị na-eme isi emisi unu a na-eme isi emisi biko ka anyị pụọ na Thailand ọwụna mba m ga-abịa enwe gara aga akwa akpọwa ndị ọya akpọ ndị a hey akpọwa ụmụnne ndị enwere n'obodo akpọ ndị a ọ dị mma na ụrọ onye ka m mejọ onye ka m mejọ nna m ebee ka ị nọ ikwu na ụmụ gị enwero nke ifele ga-eme kedụzi ife na-emenụ kedu ife bụzi na mụ nọ n'etiti ebe na-enwere ozi isi nna m biko zọọtanụ m zọọtanụ Gịnị? Mama, how are you doing? n'udo ewo ma dozie mama ọ gịnị si na ebe ka unu ji mma eje enweghị na-eme enwekwa ya ihe niile dị mma ife niile dị mma unu jide mma ebe ka unu ji mma eje mama enwere onye ebe wetara ebere ọrụ ka anyị rụchapụrụ mmadụ ọrụ n'ubi ya anyị na-abịa anyị adịkwa unu mma nya nwanne unu nwaanyị ka a na-akwa anyị aka kwapụrụ nwanne unu nwaanyị a na-akwa esi na unu nwere ọlụ unu na-eje ịlụlụ mmadụ ọlụ ugbo anyị adịkwa unu mma ụmụ ara mama ị kwesịghị ichetara anyị ma uche anyị dị ya mana mama inekwa n'anya n'ụlọ anyị nwerekwana ego dị n'ụlọ ezigbo nne adịrịkwa ngwa gwa m si ntụ ụtụtụ enwego ezigbo nne iri mama hapụ anyị ka anyị jee nweta obere ego a were rigoro nke bụ nne onwe ekpe nji kpesala unu na agụụ na agụ m onwe ekpe nji gwa unu na ego adịrọ biko unu eje n'ebe a bụ na ebe biko nọdụ na nọnyelụnụ m biko unu eje n'ebe ọbụla nọ ife ifele ka ọ bụ na nwanne unu nwaanyị na aka na-akwa unu na-ekwu okwu ije lụlụ mmadụ ọlụ n'ọlụ ugbo mama anyị na-abịa ego a anyị chọrọ ya ị chọrọ ya ka anyị ga-abata obere ego ka anyị nidere nwe ihe ọzọ mama ka anyị bịa nga mbụ ndị na-ada dudududududu
asịdịkwa m ọnwe na-aga ihe m kwuru wu meshin enwere na-aga ga-enwe meshin ahụ ụdị ke DMS ndị mụ na ha na-enwere apụọ na Louisiana ọ hụrụ ka kwue ka ọ na-agba DMS nwere enwe back in Louisiana I don't give a damn. Yes. I'm machine. Over there in Louisiana, our machine CD 175. Ogwumagana, I be ka mara ife mere gị. Kedu ihe ezinụlọ m mere gị iji wee rụrụ ntutu taa si na ezinụlọ anyị ama mba uru? Iwe mme nnọọ obere nwa ebe obere nwa anyị nwere n'ụlọ. Gbawa n'ọbara nwụọ ka ife anyị mere gị. Ụmụ nza eliju afọ si chifa bịa ka anwa ọka ọ dị. Gbarụkwa nnọọ enyuchie nsi ụzọ ọ nata ozuzu ijiji unu ma. Nya egwukwere unu wee bata be mba odogwu be mmanwụ na-ene n'ọkụ ka ọ dị n'ala na-ene ọkụ unu amụrụ na ọkụ na-ada mmadụ wee nwee emo wee bata be m na-elewa agba onye gwado unu bịa gbe ihe nọ n'ala. Ogwumagana rapụ okwu ife anyị na-ekwu okwu ya bụ ndị mmadụ ure bụ ofu mkpụrụ anya ji afụ ụzọ ị napụ anya n'ike taa ka ọ ga-ebe ihe dị abụọ ofu ga-eme ị na-egbu ha anya egbuo gị ya ka unu ji kpụrụ mma wee bịa bụ odogwu unu chie odumodu ichichi ọ dịkwa ntị njọ na nwaanyị na-azụ okeke marụkwa na amalụ marụkwanụ na ọkwa odogwu kwụrụ ọtọ ọ dịka ọ ya akwa aja o zie imi ọ nọtuo n'ala. Egenu ntị ndụmọdụ mbụ nna abọsị ebe a pụọ maka o nwere je ebe odogwu gbara aka na-egekwa ntị na bụ onye ụjọ ka a na-atụ aka bụ odogwu agwa na ụnụ anarọ ene ya na-alụkwa maka onye kene so n'iso na-ekene enyi asị Ogwumagana asị isi anya Ifeanyi Ngadige na-eri ebu ọchịchị na-agba m n'anya arụsị bụ ka ibu echi enye ndụ Ogwumagana a sị na oke arụsị kekọta ikpe egosi oisi ejiri ya Ifeanyi anya m Ogwumagana oteokpa kwuo ọgba mgba ọgbọ ọzọ dị mgba malụ na ọ bịalụ ka ya gbuo ego n'enu ụwa na ogbenye ya aka kwụ ya mma ị na-anụ ukwu onu m oyi ịma na-ịchọ nwaanyị ma esi ofe achị ma na-ezu nwaanyị bụ abụrụ m ọkụkọ ike mana mgbe ife a na-akọ go and give testimony mgbe ike ọmọnwụ ma gbara na ọbara ka ya gbuo anyị n'elu ụwa Fada dọkịta si na nwere ihe ọbụla ọ fụrụ na-eme nwanne nwoke amazịkwa m ihe anyị ga-eme. Hi Sister Mara Fada enwere ihe Chineke kpupere m ka m nọ n'ekpere n'abalị ụnyaahụ m wee hụ na ụzọ ndụ nwanne gị nwoke nwere ọkpụkpụ oku iji gara Chineke ozi n'obodo unu ozi dị ike. Fada biko achọrọ ka nwanne nwoke gaza oku ahụ biko maka na okwu anyị na-ekwu okwu ya bụ ka o jee nụsa mmụọ na-akpọ udumodu ọgụ arụsị abụ ajọ arụsị na-egbusi ndị mmadụ n'obodo anyị. Fada biko aga m ihe a ga-eme achọkwanụ ka onwe ga-eme nwanne m nwoke achọrọ m ka ọ gaza okwu ahụ biko. Sister Mara ọ pụtara na ichefuola na onye ọbụla Chineke kpọrọ ọkpụkpọ oku na ọ na-ezipụ mmụọ ya
na mmụọ Chukwu na-anọgide ya n'ime na ebube Chukwu na-anọgide ya n'ime. O wee kwuo si n'akwụkwọ nsọ Psalm 91 na onye wu ndị mmụọ ozi iwu banyere anyị iji eche anyị nche mgbe dum. Fada biko okwu ịma na ụzọ ndụ bụ naanị ofu nwanne nwere, naanị ọbara nwere. Ọ nakwa village ịga n'ụsọ odumodu ọgụ egbukwa anụ ya. Biko zinu achọkwanụ m ka o dezie okwu a. Ọ bụrụ na ife arụsị a na-agwa gị odumodu bụ ezigbo ajọ arụsị, Fada biko nwanne nwoke a ga-eje biko ọ ga-ejezi okwu ha biko zie nunu. Sister Amara, the weapons of warfare are not carnal. The weapons of warfare are not carnal. Agha nke anyị na-anọ abụghị agha nke anụ ahụ na ọbara. Ọ bụ agha ime nke mmụọ nsọ, principalities and powers. Enwere ihe m chọrọ ka m mee ka ịghọta. Onye ọbụla Chineke dunyere ozi a, mmụọ ya na anụ ya, amara ya na-anọgidekwa ya n'ime. Ebube mmụọ nsọ ya na-ede n'ime ya. Sister Amara, Fada, otu arịrịọ m chọrọ ịrịọ gị bụ, achọrọ m ka inye nwanne gị nwoke ụzọ ndụ nkwado. Nye ya nkwado site n'ekpere ma ọ bụ n'ebumọnụ. Nye ya nkwado ka o nwee ike ịga rụọ ọrụ Chukwu si anya rụọ n'obodo ụnụ. Ịnụna? Fada, anụgo m. Aga m eche echiche banyere Ana m asị ka Chineke nye nwanne gị nwoke ụzọ ndụ, mmụọ nke iji rụọ ọrụ ma gara Chineke ozi. Ya mere ka Chineke pụrụ m ihe niile, onye ike niile dị n'ọba aka ya, gọzie ma chekwaba gị, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Are we home? Hey! Who is that person? What is that? How are the mighty falling? Hey! Otumabala! Hey! Àwọn bẹ̀rẹ̀ ló mọ̀ gẹ́wọ̀. Awụm dike akwụna elolo shọm ya gbanwe unu n'anya. Gịnị lecha ọgụ unu kwesịrị ibu ụzọ jụrụ m ajụjụ n'ikewa Amazon mkpọrọ unu otu na-eji alụsị odumodu ọgụ unu lipụ ya wụrụ m amalimoja, amalimoja. Back then in Louisiana, I don't give a damn. When I look at my champion, I can mara a tegeji, a tiger on I can look. But I can make book of those that say, I thought campa. Ngam gazo, machinum, the tenant to num nafa. Ngam gazo, honey, no. Nature to Zoma to do, I want the mod to do. Gazo, to none be really good.
Mama. Mama! I don't know. Mama! Ogini. Mama. Ya ike ko zan ya na. Ogini. Ogini na me. Ya ikunu da na ni etu a. Mama na zima afuzo. Ana zima afuzo mama. Obi ko bule go ko sai ka ina ko. Ana zima afugi. Mama. Ogini ya. Mama mu wada. Aga maga mu kwije. Na nge wana afuzo ada ga ije. Na maga mu ije. Gini na emezu nu kedi ife menu. Mama ai kana OGWUMAGANA. Chimo. Nije na nkonye. OGWUMAGANA Mama nego ni nyomera. Ada maga mu ije zi. Mama na zima afugi. Unu choli igbu m. Gwanu nu unu choli igbu m. Unu gwalum na ka unu jee n'ugbo mmadụ. Iyokwa unu si unu eje na n'ugbo unu kaba arụ jebe. Nya bụ OGWUMAGANA. Bụ ya bụ ugbo unu gwalum na unu na-eje. Nya OGWUMAGANA ka unu jekwulu. Ai, kedu ife nji isi kote. Ụmụ arụ achọla igbu m. OGWUMAGANA ọ gịnị? Anyam. Megodu ma. Wana mafu irugi. Need a phone. Mafugi. Na ngwa ngwa kwa. Mama ngawije, Ni magawije. Anyam mama anyam. Ogino kamel. OGWUMAGANA ogini kamelu. Okwodo odumodu buludim. Odumodu buludim. OGWUMAGANA ngenwa bido. OGWUMAGANA igbu nwa nwaanyị ofu mkpụrụ anya ji isi ụgwọ na nwaanyị. OGWUMAGANA igwe ewelụkwa ụmụ ara adebekwa etu a. OGWUMAGANA ogini ka mmelu. Anyam. Ọ gbapụrụ unu. Anyam. Ogi ka m ga-emezi. Kedu ebe m ga-ebido? Kedu ebe m ga-ebido? Wacho mi fu ụzọ. Maga nna gunu na-eje na ogini ka mmelu unu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.